Oyi Elders Consultative Forum bụ otu okwe ndọrọndọrọ nwere ebe bụ n'obi ya bụ ịchịkọba ndị oyi maka mmepe zuru oke na mpaghara ahụ yana maka ọdịmma nke ndị mmadụ abụrụghị otu Eguzobere nwere ụlọ ọrụ ha emepere na nso nso a ha kwupụtara gọvanọ Chukwuma Soludo ga-achịkwa nke ugboro abụọ ya maka ọrụ mmepe na-enweghị ube ọ wetagoro na Anambra steeti. Onye nta akụkọ anyị bụ Chibuzobidike wetara anyị akụkọ. Mgbe ọ na-agụpụta ozi ekele ya ọ ga-emere ya bụ mmemme nke emere n'isi ụlọ ọrụ ndị otu ahụ dị na Nteje bụ isi okpuru ọchịchị Oyi ka onye jigodokwa dịka onye isi otu ahụ bụ Maazị Chidiebele Obi ka mere ka amata na ndị otu ahụ bụ otu okobere onwe ya n'afọ 2023 ma kọwaa na ndị otu ha bụ ndị si na obodo dị iche iche dị n'ime ya bụ okpuru ọchịchị ma nọrọkwa na ọkọlọtọ pati dịkwa iche iche ndị gosigoro onwe ha dịka ndị hụrụ ndị oyi n'anya n'ohu nke ya ka onye na-anọchite ọgbọnta vootu Oyi na ya melụm Federal Constituency bụ Oriakụ Morin Gwacham kenere ndị otu ahụ maka ịchịkọba ya bụ otu ma kwe nkwa na ya ga na-enye nkwado zuru oke oge ọbụla. Ndị ọzọ hụgasịrị okwu n'oge ahụ gụnyere onye na-anọchite ọgbọnta vootu Oyi bụ Maazị Innocent Ojike tinyekwara onye isi oche okpuru ọchịchị Oyi bụ Maazị Emmanuel Nweke.